What are the consequences of abortion to someone's destiny? Yeah, thank you for that question. Ihe bụ ntaramahụhụ so onye kere ime n'ihe gbasara akara aka. Ajụjụ ahụ ị jụrụ gbara ọkpụrụkpụ. Ihe m na-achọ ka m kọwaa bụ abortion. Ka anyị kọwaa ihe bụ abortion. Abortion bụ mgbe mmadụ wepụrụ ndụ nwatakịrị na-abịa ụwa n'ike. Ya bụ ọ bụrụ na nwaanyị enwere ihe a na-akpọ n'ihe ọgbụgba agbara nwaanyị na nwaanyị dị ime onwe miscarriage, nke a bụrụ mmadụ mere induce, nke ahụ enwere nsogbu. Ihe onye a ga-eme just normal cleansing na ihe pụrụ ya n'ahụ. Mana ọ bụrụ na mmadụ firi aka na abụ n'anya decide ya na nwa na-abịa ụwa na ya ga-ewepụ ndụ ya, o nwere consequence. Dịka isi malụ ihe ọbụla nwere action nwere equal reactions. Onye a na-abịa ụwa nke bụ eziokwu bụ na onye a dị ime kpọrọ ududo oku n'ọnụ ya, meaning enwere so many ways mmadụ nwere ike iji wee mee ka mmekọ nwoke na nwaanyị site na ịmụ onwe ya, mụọ ahụ ya, a na-akpọ Billings method and rest of them. Nwere ụzọ ọzọ dị iche mmadụ ga-esi wee chekwaa onwe ya, nwee ihe a na-akpọ protected sex. Then by so doing, ihe onye anwa mere bụ na onye anwa kpachara anya wee sị na ya chọrọ nwa. Nature amarukwuo na onye anwa achọrọ nwa mgbe onye anwa maara ahụ ya wee follow natural method, mgbe ahụ ya adịrọ fertile and other protective measures ndị ọzọ. Ihe ọ pụtara m na onye anwa ma na ya chọrọ nwa, nature makwu ya. Na mana mgbe mmadụ kpachara anya decide ya na ya chọrọ nwa, because mgbe ọbụla imelụ unprotected cells, ịghọtara ya, ịmara onye ebu ya na-atụ. Ihe ọ pụtara bụ na ị chọrọ nwa, ọ ihe gwa creation. So mgbe ọbụla ị meziri ya, ị chọrọkwa ịma ma ị nọ na fertile window ma ọ bụ na ị nọrọ and ị protect onwe gị otherwise. Therefore ihe ọ pụtara bụ na ihe onye tụrụ n'ọda ka ọ batara ya. Now ọ bụzie na onye ọbụla na mere unprotected cells amadogo na enwere high chances na o nwere ike itake in. Now ọ bụrụ na ị kpachaziri anya wee mee ya bụ ihe ọ ya apụta ya pụta, then o result jee na nature gbara ya bụ bọọlụ ịgbalụ n'ọnụ goal. Ihe ọ pụtakwa na ị ga-adị proud with full chest wee nabata nwa na-abịa ụwa. Nwa na-abịa ụwa wụ prayer answered, and enwego mmụọ once enwelu fertility, once they fertilize the egg, more and in the spiritual realm, millions of them are waiting to be given opportunity. So whenever a fertilized egg, spirit are go waiting, nature at the middle of the pregnancy, kabanya. Therefore, I build a maybe foundation of the body, or get the spirit you use. So mbona if you put up no nature prepare and have here. And in creation, you are not permitted to destroy what you cannot create. So mbona it is just terminate here. Omogo spirit negate ready na be use that man ahụ na ele foundation na ahụ gị ganye na mgbe spirit ga-eji bata at the middle of pregnancy. Na nwaanyị ga-enwe the first kick. Now, ọ bụrụzie na ije terminate ya ihe pụtara bụ na ndị enu na ndị ana and the universe are waiting ka mmụọ nwa bata iwete ha niile ule by stopping them at the middle of the game. Change the airport at the middle of the game. Mezie ndị niile a get go ready ka ha kwasa nkwado ha na-akwado ịbịa bịa ụwa. Ịghọtara ya? So for doing that, ị nwere consequence, ị nwere mpịawa azụ. Because he destabilizes all the original plan, the forces of nature na plan. Na enwere mkpụrụ obi na-agbadata n'ụwa ịbịa dị incarnate. So for causing them all the nkwasa, mpịawa azụ dị ya. Ọ bụrụ na ụfọdụ sikwara na onwe ndị na-eme na free, ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele, and ọ bụrụ oke soro ngwere ma mmiri mgbe mpịawa azụ onye a ga-abịa nwere ike ọ bụrụ mgbe nke onye a ga-abịa. O nwere onye nwere ike sị na onwe ndị mechara abortion nụọ dị na-amụsụ ụmụ na nwa abụrụ ha challenge. Nwa ndị ga-emecha ya abortion ahịa emere niile na ha ya amụta nwa. Ghọtara ya? Nwa ndị ya emecha abortion niile a tupu ime na-amụ nwa na ha nụọ di. Ọ bụrụ ịmụ amụghị isiokwu n'ọnwa ọbara uru, o nwere ike ọmụcha ndị a niile ya amụ, ụfọdụ n'ime ha bụrụkwa akwụ na a ga-esi na ya weta ya afọ. Ụfọdụ ya agbụcha ihe niile anwa nwụrụ nke ga-abụ uru.
So ọ bụrụ nke ga-agwa ụmụ mmụọ etu ha ga-esita mmadụ afụfụ. Nwa onye agha ata ahụfụ na ọ ya amụta amụta, nwa onye agha ata ahụfụ na ọ mụcha amụcha ọ bụrụ aka oghere ka ọ mụ throughout. I can tell you, ngosi ihe na-eme na mba ọzọ m fụ ọtụtụ ndị mmadụ tachara ahụfụ sochuo mmadụ nwere isi today ụmụ agbụ na kọsụ ha pain. So ọ bụrụ na o nwere ka isi wee mee abortion for anything ọ ihe ọjọọ, jebe ji ekpụ alụ. Ị ga-akpụ alụ mgbe ị mere omume nke ime ebere, ihe ị mere adịrọ mma, dịkwasị njikere na ọzọ ama emezi. Cheta na ịkpụ alụ abụrụ ihe ọ ya abụ ime ijekwaje kpụọ echi bịakwa ma ọ bụrụ confession. Ọ ga-abụrụrị mgbe ị bere akwa na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa wee sị, oh, I have sinned against nature. Therefore, na ọzọ ha ya emezi. Ọ bụrụ na o rugo n'ụdị a, ị bịa na temple anyị ga-enyere gị aka. Daalụ.